Ndị be anyị ekene m unu biko bịakwa n'ụlọ nke nna anụ ihe Jpac ji ọnụ ya wee na-ekwutere oru ya amakwa m nke ọ ga-akịta anụ aga na-asị tọgharị gbasara Odumeje biko ewe ụtụtụ kwadoro n'ụka mgbede bụ gee ntị n'onu ka ifu ihe Jpac gwalụ anti oge gbasara Odumeje ngwa watch anụ video anụ. Odumeje, now listen to what Jpac told me. Jpac told me that na mgbe gị na ya dị na mma ọ na-abịa chọọchị gị ama ma ọ gala chọọchị gị before, but this is exactly what he told me. Jpac told me that mgbe ọ na-abịa chọọchị gị nearly about 21 children in that your church ejime foundation of that church. Now ihe na-emewo amanshi that everything you're doing is pure scam. Na enweghị dịka Holy Spirit, na enweghị dịka anything. Na enwere ebe ị na-aga idina with the spirit. Na ị na-aga cross river eliri gị life 3 days ka ị dina na that place. Na ebe ahụ ka ị ga-aga nata ike gị. Na the man, mama ihe ọchị na I can't remember the name, but ọchị na the man anaghị ahụ ụzọ, not the blind, no n'ime Calabar, inside Cross River, Calabar. Nigga that place, the man actually get dinner. No bora mabara 3 for 3 good days. So no way back okay na tiki in everything in name. Those names in na one nka na gị na ya no na ya ga go church again. Na ya mara go what you can do and what you cannot do. Na eburu I think about 21. Yes, about 21 children in that place. No hedge remain foundation of that your church. Na when he dika amanshina ihe na that time na ha na-aga outside ga na akpọtara gị customer. Na as soon as ha depart pụọ na church gị mgbe ahụ zika everything bidoro collapse wa. No ha na-aga akpọtara gị customer on the streets. Na ihe niile na-emewa amanshi na enweghị anything dị real. Na even na many people na abịacha nga ibulie ha kocha manda na-eji na camera manda na ndị na-eji na camera nwụrụ that place na o wee mechaga ga na the back of your church ga lie ha na anadị enwedị ihe dịka ihe miracle ị na-eme na ọgwa yoke ị na-egbudi ya na boys ha kpọtachara gị ndị mmadụ gwacha gị what to do na ga akwụ ha ụgwọ na ọwụ their job then, but na ya bịa nọrọ na under you who that na ya ga-eji ebe a ya nọ na abụọ ọgaranya na ọhịa ji disappear na everything ọla m na-ele there na every morning. Only the lazy youth. Only the lazy youth in Nigeria. We don't sleep here. Actually, I've seen me now, my work. And I'm at home. See, we don't have time to sleep. And you want to what I say, I love him. I come. My baby. My baby. My baby, my baby.
Onye hụrụ akụ, but mama say I love him. Because type oram say akụ, oge love you. Type oram say akụ, oge love you. Because if you love me, say akụ, do you know that oge truly love you? Type oram here. Type oram say akụ, oge truly love you. Type it for me, tell akụ. Tell akụ, say I'm in love with him. Akụ, oge love you. Akụ love gị na-egbu m ka mmanya. I love you past my enemies. But I'm love you. Ako, do you know that Ogechi love you? Ako, I love you. Ako, Zion, I love you. I love you so much. Thank you. Thank you for letting him know that I love him. Princess, thank you. Thank you for informing him. Thank you for letting him know that someone love him genuinely. Tell him that someone genuinely, unconditionally love him. Undiluted love. Just to bury me. Ako, I love you. I will what you dey watch me. I will what I don't marry. I will what I get money past you. I will what you are broke. I will what you are hiding under fake accounts. I still will what billionaires, people that matters, connections still love me. My what make you go what I'm all. Try what my what. Because my what go help you. My wawa will do you good. Because the find where you find is a curse. This wawa is a blessing. If you want my wawa, you go like to warm. You wawa, you poor. You wawa, you know you are classless. You know get connection. But a wawa, sorry, you fine. You don't get nothing. Nobody sabi you.
You're not proud of yourself. You're hiding under fake accounts, so people cannot tell me this. So me, where is proud. Proudly me. They challenge the fake beauties.